Welcome back to Balabas Gist. The people of Umuaka Orlu is on the run. As it stands right now, they say that the Nigeria army don't carry their armor tanker, everything where they get enter inside that village. As we dey talk now, we don't get videos of people where don't buy for inside that area. As it stands right now, they say everybody don't live in home. Japa comot enter inside villages. A lot of things are happening. People are now living in the bush because of this act by the Nigeria Army, Police and Joint Force in Umuaka. This thing they happen. A lot of people don't buy for inside that area. But the question remains, what does the community do to Nigeria Army if they are going for a forest where they believe that unknown government is settling? Why can't them pass and leave the people of the community alone? This is the question. I'm going to bring the video up for you to watch, and you will see the person where they don't buy. Somebody will come out this morning, may go find waiting Pekin, they go chop. As you see them with fear, if they run for in their life, now so they shoot them, buy them, leave them for their commode. Now the whole people where they testify according to this video say this man na bricklayer in they do, and now anywhere where they call and work, he go do the work in order way to feed the family. The Nigeria Army and Police don't buy him, dump him for, leave him for road, waka come out. This is what is happening in Umuaka Orlu this morning. My people, you don't read though, a lot of things are going on where we say we don't know wetin our youth to do, wetin we do for the land. Hope Uzodinma, we are asking you. That's why the one lady don't come outside come blast Uzodinma, call am all sort of name because of the things we they do for inside Imo State, which we go bring the video can show you. As Hope Uzodinma himself don't declare say the seat at home it don't end. Say anybody will talk about that person he go collect. We will bring all those videos can show now. Someone stay tuned as they bring one after the other. And as this our sister for this radio station don't come outside, come speak with hard voice, say that they buy where they buy our people for inside Southeast, it don't too much. So this one where they happen today is another clear evidence of what is happening in our land. Let me play the video for you to watch before we come back and continue. Yeah, wickedness. Bob. Yeah, ihe otu obodo reta ka mgbe taa agbagide na egbe ma ofu onye mmadụ ya nọ n'ahụ n'obodo onye ọbụla ji ala. So ụbọchị niile ihe otu ebe narị ya gba ụra ka mgbe ụkwụtụ ị na-ele anya nweta onye ga-ahụ n'obodo ime ekibile ka m na-apụ na ihe ime ekibile ga ime ekibile ga ime afọ ile anya nweta onye ga-ahụ. Nwere ụzọ bọtọrọla onwe ya dịka ọ na-osi ahụ ebe amadị ikpe ha nọ. Ebe na church Ukwule, as you can see. Owo for ya da ahụzi n'ụzọ. Nke a mission Ukwule.
Canton go that back. Ndị gọọmenti si na ha na-echekwa obodo tọtọrọla obodo laa n'iyi. Enyewa ụzọ Amakọ road nke mishọn Ubule chọọchị Ubule. So atọ kwala m na-alaghachi ebe ime ike Ibule nọ ebe onye ihe ha ghost zone ka mgbe niile. Ọ dị egwu onye ahụ ga n'obodo ile anya ihe ọnwụba refilling station. Nke wegawazi Ụmụele ozu ụba gawazi Ụmụele ere ihe ka Ụmụele nwere worst ebu eke egbe na-ara now ebu eke egbe na-ara ebe ahụ worst. Ịhụ na ihe niile mgbawara aka mgbe ma owu ofu mkpụrụ mmadụ ịgada ahụ n'ụzọ ma owu ofu mkpụrụ. Saịdị onye ma obi ha and ebe Algeria na-agba pool ị gaghị ahụ ofu mkpụrụ mmadụ. Ghost zone. Pure ghost zone. Heading to Siemens Ụmụele now. Yeah, now na Siemens Ụmụele. Ofu mkpụrụ mmadụ enweghị ya n'ụzọ. Nwere ka ntọrọ m ebe lawa. Anybody that comes outside to praise Hope Uzodinma, the governor of Imo State again, now Ogunegbe can go kill you. The Ogun will go kill you, not go kill just you, go kill you in the way we be saying, not go let people feel bury you. Anybody that comes outside and say that the police is working in Imo State, you will meet your maker on the highway. What the fuck is wrong with all of you? I made a video criticizing Imo people, cursing them out for not standing up for their right. When I saw that this girl and her husband was being brutalized by the Nigerian police in Imo State, I'm gonna see comment section. These guys are literally caged. They are caged, not be say this is modern day slavery. Then they fear to even come outside, come complain. I'm even saying if they are oppressing you, shout so that others can come and join. I'm if you shout, they go tag you IPOBO and nobody will believe you. Everybody's on your own. So these guys are literally suffering from unknown government, suffering from kidnapping and suffering from police brutality. Pray for Imo State. Everybody needs to pray for Imo State. Pour on the governor of Imo State and spit for your face. If they gather useless governors, you are their president. Since you entered office, Hope Uzodinma, nothing good has come out on the media about you. So the CP of Imo State, the competent commissioner of police Imo State, Aboki Danjuma, are the shame for you. Shame Babangida, they confess now be waiting be named. Time to call your children, we ask you where you were. When your boys were refunding the people of Imo State, or you want to swear, come swear, go say you don't know. You don't know what your boys are doing in the streets of Owerri. Everybody pray for Imo State. Imo people, wake up, oh. How long are you going to hide under duvet? Governor Hope Uzodinma has called on residents to ignore the rumors of a sit-at-home orders given by those he described as a faithless group. He advised the residents to carry out their businesses on Monday without any fear of molestation. Prince Oba reports. I want to call all of you to ignore that rumor of anybody sitting at home and come out to do your businesses. The truth of the matter, we have identified 5 Imo citizens who are behind this plot. They have been funding banditry in Imo State
And by the grace of God, any moment from now, we will arraign all of them, no matter how big they are, before the appropriate court. Henceforth, any filling station selling black market, no matter the owner, will be sealed up. And such company will be blacklisted from doing business in Nigeria anymore. Other dots, and Lonya Gasa, your Uru Bena Bati. Sinandi Baderana, Oya got a winso where Oga got an oburo ime insight, Ndi Robaka Hanakoswai property. Can you hear Gasa? I had that dot to put up anyhow. If the man now, near report so many things. He report so you prove for ya. Nkemna in your time information, gaga. Chopota, jota. So in a ku ndamiga mani here, me. On a harbor a coat to talk. On a harbor hawk and banno. On a hana men demand intimidate on the road in Kehasro Memua. On a hana harbor will you try? A link hagago. So ye need let I name men and child call Bunamacana frona. Ndi wona one ketena na gidi hobuna. No job. So andilanya onu ge agbakwo sele na kamgbe kwara ndi wabia na etizimpu na abopta se ha ihe na juoyi. So to handsome ihe ebubo mo bu okwu niile anyị na-ekwu ka ọnwụ nke anyị na-agwa federal government na alụ agha n'ala Igbo na ọwụbaga ndị militant n'ala Igbo ụbaga ndị ohi ha bịa gụọ n'isi onwe ha mama federal government kọwara anyị ka just anyị nwekwe peace anyị na-anọ sit at home ha sị ha man release kwen Nnamdi Kanu ndị mmadụ ji ewe iwe na-anọ sit at home so ngwa ikekwe enwe ndị chọrọ ịdị na-apụ na-achọghị nọ sit at home ka akpọkpuo ndị amị ka relax ya sit at home federal government na-akpọkpụzi ndị amị buru egbe bunye militant onye ndị agha miba ha agwa ha anya agwa onye agụ ya ka ha ga-agọ ka ha ga-aga agụgọ na ihe ndị amị na-eme na South East nwere bọs a na-eme ya na the whole Nigeria na-ejide ya ụcha ya egbuo ha sachin ka nga a na-egbu aba be mmadụ enwuru nwa okorobịa gba ya tọtọ ha na-alụ they went back to Nigerian Biafran war in the South East in guerrilla style and the plan how makarima mbaya dara they cannot predict Igbo people. That's their problem. Igbo people will catch with 9 lives. Mgbe chere na ịgbajele ha aka ka ha na-eseli. So ha ji nwayọ lụọ dị agha. Gịnị ka ha chọrọ ime? Ha nọrọ n'ala Igbo. Try n'ala Igbo complete. Hụ na what kind of surrendering us. Akwa ikpem na Lagos. Ebe ka ịgba aga. Ebe ọ na-ewurego ndị ohi na ndị militant bụ ihe egbe chebisi anyị. He have a calculated plan against the Igbos. No zaro and ndị panya watabeghị ụdị ka asị ndị ala akpọrọ anyị na ụdị aghụghọ ndị ada ajọ aghụghọ ịnọ ka mgbe nwoke ma na-ekwu okwu nke onye Kaduna Erufai ọ sị were aghụghọ wee n'ụzọ aghụghọ aghọrị mmadụ enwekwe ji wee tinye dị okwu ụdị oge anya na ha ghọtago ụdị aghụghọ ndị ala dị na arụrụ ala legodo ihe Awolowo mere were hunger as a weapon of war. N'ebe ka na-eme ya legodo ụdị arụrụ a na alụcha ọgụ ya were 2 naira ọ dị ka onye ọchọ ndị mmadụ so Tinubu continue agenda Awolowo mana ndị Igbo amara ya onye Igbo ọbụla na-emekwa APC merekwa ihe a emekwa ya cross n'ala Igbo na ndị achọghị anyị ndụ na mgbe a na-ehiwe APC ehiwere ya maka ka ama ka ga-eji megbuo ndị Igbo legodo na okwu deputy Okay, my wonderful people, welcome back. This is now the current situation of things where they happen for inside Umuaka Orlu, and followed by other update where we'll join them, show you of things where they happen for Imo State and in the Southeast as large. The question is, Hope Uzodimma, I hope that all these people you are buying in Umuaka Orlu, I hope you are going to visit the area and know how many people where your military don't buy. My people, make una share this video and drop your own opinion for inside comment section. Don't forget to see there for Balabaji, watch. Make sure you share the video and drop your own opinion for inside comment section.